Chinonso Nsirimo Umuahia Umumba Nsirimo. Yena meta wo Nsirimo Children's Hangout, Nsirimo Kids Hangout on language and culture. Elanya bụ aga hụ na ụmụ anyị niile ọtụtụ imewe anaghị asụsụ Igbo. Ọtụtụ ime ha lara ahụ ịsụ asụsụ Igbo. Ha na-efu ụzọ mmụta Bekee bifo ha bido bịa asụsụ asụsụ Igbo. Mother tongue ọwụ aka nwoke ya. Ụzọ ndị na-efu ụzọ mmụta ha Bekee bifo ha bịa mụta Igbo. Anyị tiri mmemme a ka anyị were kụzikwara ụmụaka ihe gbasara asụsụ anyị omenala anyị, ihe gbasara akụkọ ifo na ha ọzọ dị iche iche, ma egwuregwu ụmụaka dị iche iche, ma egwu ụmụaka na ihe ndị ọzọ dị iche iche, ka ebidokwa n'ugbu a kụziere ha ihe anyị mụrụ mgbe anyị dị ntakịrị tupu anyị etoo. N'ihi na mara ọtụtụ ụlọ akwụkwọ a na-akụzi Igbo na ụlọ akwụkwọ nkịta arụkwa na ọtụtụ n'ime ha bụ ebe dị iche iche, ebe wụ Abuja ma ebe na-abụghị obodo ndị Igbo. Aha mere ji bido mmemme a ka nke a bụ nke mbụ ya akpọrọ Nsirimo Kids Hangout. Na mgbe n'ihu mmemme a ga-akwụkwọ ihe ga na-awụ kwa afọ kwa afọ. Ọ bụ ya wụ ihe nnọta awụ abalị 3 n'ime ọnwa mbụ n'afọ 2023 bụ afọ 2023. Ụmụaka niile nwe ndị Nsirimo ka ha bụrụ okwu a na-abịa na mmemme ka ha wee kụziere ihe dị iche iche, ka ha wee nwekwa aṅụrị. Ha kpọkwara ndị okenye na ihe ndị ọma na-amasị na ihe ndị asụsụ na omenala ha hụrụ anya. Nke a bụ otu n'ime mmemme anyị na-eme iji kwado asụsụ anyị na omenala anyị, ijikwa chekwa asụsụ anyị na omenala anyị ka o wee ghara ịda. N'ihi na ele anyị n'ụbọchị nke taa, a ga-ahụ na omenala na asụsụ Igbo na-anyụzi ka ọkụ, na-agbazi ọnyụkwa. Anyị maka na ọbụghị n'aka anyị ka asụsụ anyị na omenala anyị ga-anyụ anyị ka ọkụ. Chineke agaghị ekwe. Ọnya mere anyị ji na-eme ihe ndị anyị niile nke anyị ga-eme, n'ihi na ọ na-adị mma onye makwara ihe ọ ga-eme ka anyị na-aga n'ihu, onye ahụ etinye aka. N'ihi na ndị Igbo na-egosi agbakọ ọnụ ịma mere ya agba ụfụfụ. Ndị ọma na-ege Nsirimo ndị ọma, Igbo ndị ọma, ndewo. Aha m bụ Maazị Chibike Johnson Goji. Igbo ndị ọma, aha m bụ Maazị Chinonso Nsirimo. Convener for Igbobiri program na Nsirimo. Taa bụ abalị 3 n'ime ọnwa mbụ n'afọ 2003. Anyị na-eme ọgbakọ nke a na-akpọ Christmas Kids Party for ụmụaka amụrụ n'ala Nsirimo, ma ndị si eshilọhụ ma ndị nọ n'ụlọ. And na program a, isi ha jibe na-eme ya bụ ka anyị kụziere ụmụ anyị ka esi asụ asụsụ Igbo, ka esi eme egwuregwu ejije n'asụsụ Igbo, ilu na akụkọ ifo ndị ọzọ a na-akọ na asụsụ Igbo. Ịma na taa ọtụtụ ụmụ anyị amaghị ka esi asụ Igbo. Ọ na-arara ha ahụ ịsụ ya bụ asụsụ Igbo, ọfọ ide ya ede nara ahụ, mkpọpụta ya narakwa ahụ. Mana ihe eji kpọtụọ ha taa bụ ka anyị nwee ike kụziere ha ka esi asụ asụsụ Igbo, na ka esi ede ya ede, na ka esi ekwu okwu ntabi ire na ụfọdụ egwuregwu dị iche iche a na-eme na asụsụ Igbo. Igbo mụrụ mma mmadụ Nsirimo kelezonu. Igbo ndị ọma, ndewo. Mana onye tupu asụsụ ya tufuo omenala ya, enwere ike onye ahụ efu ụzọ. Adịkwana mmadụ ịtụfu ihe ejimara ya. Asụsụ anyị na omenala anyị kwa iwu ejirimara anyị, n'ihi na ndị ọcha eji asụsụ ha na omenala ha kpọrọ ihe, ndị Latin na ndị French na ndị ọzọ dị iche iche. Asụsụ ha na omenala ha ji ya kpọrọ ihe, ndekwa Chinese na Arab ji ya kpọrọ ihe, ma ndị Hausa ma ndị Yoruba asụsụ ha na-ji ya kpọrọ ihe. Ebe ọla ha nọ ma ụmụ ha na-asụ ya. Na anyị nwanwe ndị Igbo, ọ dị ka nke anyị pụtara iche. Ọhịa ji na-eyiwe mmemme anyị na ụbọchị nke taa ka anyị wee kpọtụrụ ụmụ anyị, n'ihi na ọ bụ ihe bidoro mgbe mmadụ ji obere. Onye ahụ ọ ga-ara ahụ onye ahụ ntụzi ya, ma onye ahụ onye na-akpọ ọsọ si ndị nwatakịrị ụzọ ọ ga-eto, mgbe ọ ga-etoro ọ ga-esi n'ime ya wee zugo onwe ya. Onye ahụ agba nke bụ agba nke mbụ mmemme a nke anyị na-eme. Anyị dụkwa anyị n'obi na mmemme a ga na-awụ ihe ga na-aga n'ihu na afọ ọbụla dị iche iche. Onye ọ dị mma n'obi ka o were tigwa aka na mmemme anyị na-eme. Ọ bụ Igbobiri na ndị Nsirimo ihe na-adị mma mmemme a pụrụ iche maka ụmụaka anyị na ndị na-etokọta na ndị Nsirimo
dị iche iche. Nsirimo nọkwara n'Umuahia South Local Government nke dị na Abia State. Ma patronde mono ise orwole ma patronde jemba ise one the number America buru ise one the number United States lay ise bewe kelele ndo ma meje mono ise bewe kelele ndo ma meje jemba ise hey ose ise compliments of Professor Obewe in America. Ofokam na go magoro ndeje monwa. Ofokam na go nagoro ndeje jemba. Ise. Medie ndi ocha ma ndi ocha merilu nwo. Ise. Ekwe. Ise. Omre ibi ya mere asimi yeri kwele ya o. Ise. Honorable Councillor Alaji. Chief John C. Ugo Kenyi Muleyi. Ise. President Enyi Basto Shankla. Ise. Inola Houston Cheweba no na Papeke. Ise. Chim chewegi na nwunye Amaka. Ise. Obiome. Kelere m ndedi gị o, fina ugoloyi. Ise. Amụrụ n'ụlọ, lụọ n'ụlọ ya. Ise. Nwanyị olu ọma dị ya dị ajụrụ ya ya. Ise. Anyị jee. Awo otu o mere. Datịrị ụmụaka ọbụla amụrụ na Nsirimo na ha ga-anọ ebe a n'ụbọchị dị taa. Biko ebe ọbụla ị nọ, biko ụmụaka gbadatawanị n'ihi na ọ bụ unu a ga-abụzi olileanya anyị. Ọ bụrụ ma ụgwọ anyị bụ ndị oke mmadụ, anyị efe n'ọrụ ụlọ. Unu edo ntị unu taa, ya sụọ bekee, unu achị ya ọchị. Ọ bụ Igbo ka anyị ga-eji n'ụbọchị dị taa eme ihe ọbụla niile nke anyị ga-eme. O nwere okwu Igbo a ga-ekwu ebe a taa. Unu a ụmụaka aghọta ihe ahụ, ihe a na-akpọ ya n'Igbo. Anyị na-eji ohere a biko na-akpọbata Nwada yes biko anyị na-akpọ gị sị gị bịa duo anyị n'ekpere n'olu Igbo. Thank you. Asụọla m Igbo mma. Biko onye ọbụla kulie ka anyị sọpụrụ Chineke okike kere ụwa. Unu emena Mamano ala Nsirimo mamano ka anyị gụọ na-abụ ịdị mma ezi Chineke eluigwe na-agba ama ịdị mma ezi Chineke. Ọ bụ n'aha Jizọs. Amen. Ọ bụ n'ike na ọbara Jizọs. Amen. Onye nwe m na Chineke, anyị ekele gị nke ukwuu. Anyị na-ebudo aha nsọ gị elu, anyị na-aja gị mma. Onwe onye dịka gị, onwe echi o ji ama atụsị n'ọbụ ya yiri gị. Ime na Chineke, ime na anyị na-asị gị na ya ekele niile n'aha Jizọs. Onye nwe m na Chineke, ụbọchị nke taa nke anyị wepụtara asụsụ Igbo, Chineke na-abịa nyere anyị aka n'ụbọchị nke taa. Ihe niile ka anyị ga-eme n'ụbọchị nke taa ka ọ bụ ihe gaa na usoro ya n'aha Jizọs. Amen. Bịa nọnyere anyị Chineke na ekele na nsọpụrụ ma nke dịgwa ma nke ga-abịa abịa na-abụ nke naanị gị n'aha Jizọs. Amen. Ngwa ka anyị kụpụrụ ya aka
Ka anyị kụpụrụ ya n'aka ọzọ. Ọ gbalịrị nke ukwuu iji asụsụ ala nna ya kwuo okwu rịọ Chukwu arịrịọ. Ọ gbalịrị nke ukwuu. Ka anyị kụpụrụ ya n'aka ọzọ. Oke, m ga-eji igwe okwu a nye onye so m n'azụ ụfọdụ ihe ndị fọrọ nị ka o si ebe ahụ gawa n'iru. Ndewonu. Ndewonu. Nsirimo mmanụ. Ụmụaka obi ọ dịkwa anyị ụtọ ya. Ọ bụ n'obi dị gị ụtọ, just fee aka gị, fee aka gị, fee aka. Fee aka ebe ọ bụla na ọ bụ n'obi dị gị ụtọ, fee aka. Taa ụbọchị unu, so ma ha ga-iri eri maka a ga-enwe aṅụ, we niile nnọcha ya. Anyị na-aga ịga n'iru na-etufughị mgbe anyị. Anyị chọrọ iji ohere mụọ ihe gbasara ala Nsirimo. E nwere otu deede anyị, otu nne anyị ukwu nọ n'etiti anyị na-abịa ịkụziri anyị ihe maka ala Nsirimo. Nna anyị ukwu ahụ tokwara n'ala Nsirimo, mana ọ nọ n'ala Nsirimo. O fere ụgbọelu, o fere ụgbọelu abalị labụ, nọrọ n'elu na-efe ọntị ruo mgbe o fedara n'ala Nsirimo. Onye m na-ekwu okwu ya bụ deede anyị, nna anyị ukwu ihe anyị Ekeke dị barista. Ọ bụ onye ọkaikpe. Unu kọọ aka dịka ọ na-abịa, kọọ n'aka, kụchie ya ike, nna ya ukwu fere n'elu fefe n'ụgbọelu abalị labụ bịa daa ala Nsirimo. Kụchie aka ike dịka ọ na-abịa. Dị mma. Nsirimo mmanụ. Ụmụntakịrị keleni. Yeah. Obi adịkwa unu mma. Yes, so. Akwara ebuladu onye ga-eso bekee. Asụsụla Nsirimo n'ọtụtụ ebe ndị ọzọ nwere ihe a na-anaghị akpọ ha n'Igbo. N'ihi nke a, m na-ekwu okwu na-aga, ọ dị mgbe ọ ga-eru unu anụ na etiri ya bekee. Ha nwere ike ikwetinye ya bekee bụ ụlọ onweghị ha na-akpụ ya n'Igbo. Ihe ndị dịka tomato enweghị asụsụ Igbo. N'ihi nke a, ịnụ tomato were ya n'oso n'ihe ndị ahụ enweghị asụsụ Igbo na ya. Ọkwa niile bụ ndị Nsirimo. Okay, excuse me first. Who amongst you here does not understand Igbo language? If you don't understand Igbo language, raise your hand. Ya bụrụ na ị naghị anụ okwu Igbo, asị gị wee aka gị elu. Ị naghị anụ okwu Igbo, wee aka gị elu. So you don't understand Igbo? Do you understand Igbo? Good. Do you understand Igbo? No, you don't. So, anyị nwere ike chọọ ka enwe bekee lakpọ interpreter. Enwe ike na-asụ ihe ha na-anụ ya n'ihi na okwu Igbo bụ okwu bara uru, ọ na-enye aka. Ọ bụ eziokwu na-asị m bịa kọọrọ unu akụkọ ihe gbasara Nsirimo. Ọ bụghị ha niile ga-adị unu mkpa ugbu a, n'ihi na ọ bụ unu na-eto unu a na-amụta. N'ihi nke a, ala Nsirimo bụ ala nọ n'Umuahia South Local Government na ọdịda anyanwụ Umuahia Local Government. N'ihi nke a, Nsirimo kwanna onwe ya nwere ihe a na-akpọ ama ise. Nsirimo bụ ama ole? Nsirimo bụ ama ole? Good. Ama ise ahụ na-amarala aha wee. Who knows the name of the 5 communities in Nsirimo? Onye ọbụla satara ya, a ga-enye ya ihe.
a na-eme ihe ọzọ a ga-etinye, listen to me, a na-eme ihe ọzọ a ga-etinye ya ihe nkesi nke bụ onye ọbụla satara ihe a ga-enye ya ihe. Nsirimo nwere ama ole? Ise. Unu amaala aha ha? You have something to say, do you? You don't understand Igbo. What have you to say? The 5 communities are Igwe, Ubakala, Umumba, Mary, Wait. Ubakala. You said that before? Ihe dị otu a ka anyị ji mee ka asị ka ụmụntakịrị bịa mụta Nsirimo ebe ha shi, n'ihi na ọ dịghị mma na-ahụ gị ebe na-abụghị Nsirimo, ajụọ gị ebe ishi gị esi n'ịbụ onye Nsirimo, ajụọ gị mpaghara ọ bụ gasịla ịma gị. Nsirimo nwere ama ise. Nke mbụ Umuahia, nsọbụ ebe ole? Umuahia Nsirimo. Nke abụọ Umumba, nsọbụ ebe ole? Nke atọ Umuahia, nsọbụ ebe ole? Nke anọ Umuezu, nsọbụ ebe ole? After Umuezu ọ bụ ebe ole? Umuerim. Thank you so much. La Nsirimo kwani Umuahia ọ bụ ọbara. Onye ma ihe bụ ọbara ebe a? Ọbara bụ gịnị? The firstborn of Nsirimo. The firstborn of Nsirimo is Umuahia. N'ihi nke a, ihe ọbụla a na-eme, a na-epu ụzọ kpọọ Umuahia mbụ, akpọcha Umuahia, akpọwa ndị ọzọ shi n'Umumba. Nke ikpeazụ bụ ndị ole? Umuerim. Umuerim bụ ndị ikpeazụ na Nsirimo. Otu esi mụọ wee. Otu Nsirimo si bido abụghị ihe a ga-akọrọ unu ugbu a, mana achọrọ ka unu mara na Nsirimo nwere ọtụtụ omenala na ọtụtụ nsọ ala nke anyị na-amaghị dịka ụmụntakịrị. Nsọ ala ahụ kwa Umuahia, Umumba, Umuahia, Umuezu na Umuerim nwere nke ha iche iche. O nwere ihe ị ga-imela Umuahia, ya bụ ụlọ ịdala iwu, ime ya n'Umumba ịdafula iwu, n'ihi na otu omenala si dere. Ịdekwa na Nsirimo, ọ bụ eziokwu na anyị enweela ọtụtụ nzukọ Kraịst nke ọ bekee na-akpọ chọọchị dị iche iche, mana tupu chọọchị ndị a abịa, o nwere ihe ndị ọzọ a na-efe na-abụghị chọọchị ahụ. Nke ahụ mere anyị ji nwee ihu mmụọ nọ n'ihu ebe a na-akpọ ihu ime mmiri ochie maọbụ nkume asatọ. Nsọ ahịa bụ gịnị? Nkume ole? Nsirimo nwere nkume ole? Asatọ. N'ihu onye Nsirimo, ị naghị akpọ ya aha ya, ga-akpọ ya nkume asatọ. Ọ ghọtara ihe ị na-ekwu. Ihe a ka a ga-eji mee ka ndị si mba ndị ọzọ hapụ ịghọta ihe anyị na-ekwu. Ọ na-ewute m na ọtụtụ ndị nne na nna taa nọ na-amasị ha ka ụmụ ha bụ ndị na-asụ naanị Bekee. Mgbe ha na-asụ Bekee ahụ, anakwaghị asụ ya nke ọma. Ọ dịkwanụ mma asụcha Bekee la ama, alọghụla ụlọ asụọ Igbo, n'ihi na ọ bịa bụghị iji mara na ụlọ dị iche la ama. Ebe m si lọhuo, ọ dị ọtụtụ iwu dị ebe ahụ nke mejie nne na nna n'ebe ụmụntakịrị nọ. Iwu ahụ kwa iwere aka n'ala anyị gaa hụ na mgbe ndị polisi ahụ bịara ibikere nwaanyị ahụ, ya ewere Igbo gbanwe ya si ya, ịnwa anwa gbanwe lamkụrụ ihe agawe ikere m, ekerekwana m, ọdụ onye ga-isi gị nri. Ndị polisi akwana ejeghị anụ gịnị Igbo, n'ihi na ha bụ ndị gịnị? Ndị ọcha. Mgbe ọ gwara nwa ahụ ihe ahụ,
wa jụọ ya nne gị ọkụrụ gị ihe ya asị gịnị ya asị mba na ọkụfụrụ ya ihe. N'ihi nke ahụ nne nwa aha bụrụ onye nọ n'ụlọ wete nwe ya. Ọ bụrụ na nwa aha anaghị anụ Igbo ọ ga-adịrị nne ya mfe ịgụ ihe ekwela na ya kụrụ ya ihe? Ọ ga-adịrị ya mfe? Ọ bụrụ na polisi ahụ keera nne ya a gara ikpe onye kụrụ nwa ya ihe eleghị anya atụọ ya mkpọrọ mebie aha nne ya inweta ọrụ maọbụ ego ara ya ahụ. Nke ahụ ga-emekwa ka ezinụlọ ahụ bụrụ ndị ihe Orole mbayi jamande bonde. Ogerule. Orole mbayi jamande bonde. Ndedi konye. Chief Dr. M.I. Opara. Oche dike. Ndejeje mbambo ruru l'omume. Mbogeru l'omume. Anyị ga-amara nde bonde. Anyị gawa o. Mboruru l'omume. Anyị ga-amara nde bonde. Orode mbo omume. Ka anyị ga-amara nde bonde. Olombowa. Mboruru l'omume. Anyị ga-amara nde bonde. Mbogeru l'omume o. Anyị ga-amara nde bonde. Eluwa. Oruru l'omume, anyị ga-amara nde bonde. Amgbo omume. Mgbomgbo cross wụ mgbomgbo okwukwe. Nwata tụlie nna ya elu ọgọda wụchie ya anya o. Aka kpere zutere ya ekpo mmụọ chiri ya ọzọ. Mgbomgbo cross ọwụghị mgbomgbo okwukwe o. Polisi ahụ keera nne ya a gara ikpe onye kụrụ nwa ya ihe eleghị anya atụọ ya mkpọrọ mebie aha nne ya inweta ọrụ maọbụ ego ara ya ahụ. Nke ahụ ga-emekwa ka ezinụlọ ahụ bụrụ ndị ihe na-esiri ike maka na ọ na-anụ Igbo nne ya ejiri Igbo gwa ya okwu. Ị bịa na Nsirimo anyị nọ n'ime ya ọ na-ewute anyị na ọtụtụ n'ime anyị abụọ ndị makwa Igbo asụ. Anyị nwere omenala dị iche iche na Nsirimo. Nke mbụ omenala anyị mbụ bụ ihu oke mmadụ ị ga-ime gịnị? Ihu oke mmadụ ị ga-ime gịnị? Ị ga-ekele ya. Anyị na-atụ ilu na omenala anyị n'Igbo si na otu onye nwe oke ọkpa ọha nwe ube ya. Understand me? Although the cock is yours, when it crows, everyone hears. Ọ bụ ya mere ilekọta nwatakịrị n'ala Nsirimo abụghị ọrụ nne na nna naanị, ndị agbata obi na-enye aka. N'ihi na onye na-abụghị nne na nna gị hụ ka ị na-akpa agwa ọjọọ, o nwere ike mee gịnị kụọ gị ihe ma ọ bụ ihe mee ka nne na nna gị mara na ị na-akpa agwa ọjọọ. Ọ bụrụ na ala bekee ma ọ bụla township amaghị onye nne na nna gị bụ agaghị wee karị ya gaa kpara agwa ọjọọ gawala ihu emechaa eleghị anya ị gaghị bụ uru dịka mmadụ. N'ihi nke a ịnụ ụlọ Nsirimo ihu oke mmadụ echila ka o kelee gị ihe mbụ ị ga-ime ị ga-ekele ya. Nke ọzọ ị bịa na Nsirimo ala eke oke onye gị pụ ụzọ chiri oke oke mmadụ ka nwatakịrị oke mmadụ gị pụ ụzọ chiri oke oke mmadụ ha chiri fuo oke gị pụ oke mmadụ ụzọ chiri oke ịdaala gịnị iwu. Mana ala ndị ọzọ ọbụla ala bekee nwatakịrị na-epu ụzọ chiri oke gwọtụrụ omenala aka anyị oke mmadụ na-epu nwatakịrị ụzọ chiri oke. Nke ọzọ
ọ bụrụ na agbakọ n'ama ala aṅụ mmanya unu dubere ịṅụ mmanya mgbe unu dị unu ga-ịghọta aṅụrụ mmanya fụrụ ụzọ ike mmanya onye nwe ya unu ga-ene na ihe a dị ezigbo mkpa aṅụfụ ike mmanya apari nye okomatụ ọbịa nwunyali a ga-enwe ya nke ọzọkwa achọ ịgọzi mmanya ọ bụ nwatakịrị ka ọ bụ okomadụ na-agọzi mmanya ọ bụkwa okomadụ na-agọzi mmanya ga-enwe ike ṅụọ ya nke ọzọkwa ego ọjị onye na-aga ọjị ọkụ okomadụ onye na-eki ya ọ bụghị okomadụ gọọ ọjị nwatakịrị eme gịnị eke ya ọ bụ otu mụ na ala anyị si dịrị nke ọzọ dị oke mkpa anyị kwesịrị ịghọta bụ nne gị maọbụ nna gị dị ighe ozi ị gaghị tụgharị ọnụ ịga ya mgbe anyị dị na nwatakịrị edi ịgaghị ozi afụsa asụ n'ala but he can ala. When they send you on an errand, they will spit on the floor so that as one help us dry up before God also God will be Lord. In run uzo as one tagini game. When you keep plugging, but all the horse and nature give me what I crown on uzo after one time. Does that make sense? What I crown now, with Nakagosia, Hongbamba, Gopan, Ometan, or Gary Vivungamba. Abia Mere, Oja bladed again, it gave us again. Always your pull out to the moon, there's no flying a gay boy on the moon. Asa gunu aha aga le gunu lile alojinu wo ma heba alojinu wo ndị lọrọ ụwa ka ọma mgbe anyị ha na unu before anyị agawa school anyị zachaa ihe anyị epo ntụ kpere ọkụ shie mmiri rie ihe wụọ ahụ gawa school anyị gakwa ịgado school ngwa ngwa unu amala ebe iyi dị onye mụnụ gara iyi nga na mbụ onye gara iyi nga na mbụ gatụta mmiri n'onwe borehole ebe a na-aga gbara mmiri n'akụkụ ụlọ mgbe ahụ anyị ga-ipere ọhịa bịafuli iyi kuru mmiri n'ọhụ anyị ji agwụ ahụ so nke ọzọ dịkwa mkpa bụ egbuo ọkụkọ maọbụ egbuo ewu n'ala Nsirimo ọ dị hụ oke mmadụ na-akpa dị hụ ụmụntakịrị na-akpa unu ma ihe ndị oke mmadụ na-akpa ma egbuo ọkụkọ ọkpụlụ ya ndewo dịghị ha ọdọ isi ya bụ ka ọpara dịghị ọdọ ụkwụ ya eke ya ndewo ụkwụ ya kpụkpụlụ ya dịghị ọdọ olu ya kpụlụ ya fantastic olu ọkụkọ kpụlụ ya dịghị ọdọ imeji ya kpụlụ ya ihe ndị a ka a na-ahọpụtara ndị okoma dị iche wa akpịrịkpa ya bụ ka onye mere gịrị onye mechiri ya maọbụ nkachi nke ya onye ọbụla tiri aka mechie ọkụkọ ahụ oke ya nọ nga ahụ ka ọdọ fụrọnị ekeri ya ndị ọdọ wee ọdọ onye nwere ajụjụ ndị ọla n'ala amaghị Igbo asụ sista hello You've not been followed. Is it because you don't understand us? We are trying to analyze some things in Igbo culture, particularly in Nsirimo, that will help you understand the culture better. Ọ bụ eziokwu anyị agala township ụfọdụ n'ime anyị si obodo oyibo bata otu ọ gaghị ime ka anyị gbanarị okwu ala anyị. Ọ dị nwanne m onye ahụ na Amerịka mgbe ọbụla m kpọrọ ya na fon
ya na-asụrụ m bekee. Ọ sụọla bekee asị ya biko nwanne m nwaanyị asụọla m ha ahụ ehi ọdọ, ọ dịghị m mma n'obi. Mgbe ọbụla gịlị ya nọ ya na you know what I mean. Ọ bụ ihe m bịara ịsụrụ gị. Ọ bụrụ na ịsụọla m ha ahụ dịkwana ihe ga-esụrụ ndị ama. Ịbụghị nwanne m nwaanyị gbagolo enu Igbo maasị ya hụ na aga m ekpofuru ọnụ ehi ọdọ ma agbanyụ ọnụ ya fon. N'ihi nke a ọ ga-emasị anyị masị nne na nna anyị ka anyị bụ ndị na-asụ okwu gịnị. Ọ naghị ahụ mmụta n'ihi na okwu Igbo bụ our mother tongue. Onye ma ihe bụ mother tongue here? Who knows what mother tongue is? Who knows what mother tongue is? Yeah, come on. Yeah, gịnị mother tongue? Who knows what mother tongue is? Ajụjụ. Gịnị? Okwu ala anyị ya bụ mother tongue anyị. Ị ga n'ọtụtụ mba ndị ọzọ dị iche iche. Ile anya ndị India ha ga-ama bekee asụ nke ọma ma ha maka okwu ala ha. Ndị Somalia ha ma okwu bekee asụ nke ọma, ha na-asụkwa okwu ala ha. Ha fụta n'ama ha asụ okwu bekee, ha laruo n'ụlọ ha na nne ha na nna ha asụwa okwu gịnị okwu ala ha. Otu a anyị nwa dị anyị nọ n'ụlọ too. Ma mother tongue bụ okwu Nsirimo. Ka ọbụla ọdọ m ga-asụ ka bụ nke m mụtara amụta. And otu mụ achị kọwaa mother tongue dịka ole agụtala nwa agịrịga afọ ole na ole bụ asụsụ ahụ ị na-eji eche echiche. N'ihi na asụsụ ọbụla ị na-eji eche echiche bụ ya bụ your mother tongue. That is your thinking language. Ọ bịa mere ụfọdụ ndị mmadụ na-eji asụ bekee ọ laghaghị ha ka bekee na ntị n'ihi na ihe a na-eme ga-abụ ha cheta ya n'asụsụ ala ha, ha tụgharịa ya n'okwu bekee. O so n'ihe mmanụ na omenala Nsirimo, if ala ama nga ndị okwu mmadụ nọ ị ga-esi uwe bekee, ị ga-ịbịala amaala ga-asụ amaala hi on here. You understand? You should be able to communicate na okwu ala Nsirimo. Ọ ga-ajụjụ Igbo ma ị maghị ya. Onye ahụ ga-ahụ dịka onye abụghị ezigbo onye Igbo. Dị onye achọghị ịbụ ezigbo onye Igbo ngana. Ọ dị onye masịrị ka ọ hapụ ịbụ ezigbo onye Igbo. Good. So, biko nụ, ọ dị shie n'ike. Gwanụ nne unu na nna unu sị ha nyere unu aka mụta okwu Igbo. Otu n'ime ihe ndị a ga-akụziri unu ebe a ime ka ije dịrị unu mfe ebe ọbụla unu nọ. Ọ dị onye nwere ajụjụ? Desemba. Ọ dị ihe mụtara? Ọ dị ihe mụtara? Dị onye mụtara ihe ebe a? Ị mụtara gịnị? Ị mụtara gịnị? Isi Igbo dị. Ewo. Ọ dị onye mụtara ihe ọzọ? Ihe o kwuru bịa bụ isiokwu anyị niile na isi Igbo dị gịnị? N'ihi na gịnị ọ bụ asụsụ ala anyị. Omenala Nsirimo sọpọtụrụ sị anyị sụwa Igbo n'ihi na ọ jọrọ njọ isi ebe isi n'ọhụụ ya bịala Nsirimo na-asụrụ anyị what's up man. Ọ gaghị dị anyị mma n'obi. So maka ị gara holiday ya lọhụ ọ ga-abụ what's up. So ọ gaghị dị anyị mma n'ịgarajerụ n'ụzọ n'ọhụụ ị ga-abụ onye bekee, ị ga-asụ asụsụ ndị ọzọ. Biko omenala Nsirimo ehila anyị kọwa ya taa ọ gaghị ibecha ile bịa. Ile anya na Nsirimo mba niile dị iche iche gbara anyị gburugburu. Ebe na-abụ Mbaise, ebe na-abụ Ngwa, ebe na-abụ Abam, ebe na-abụ Eziama, ebe na-abụ Ụmụnwanwa. Ọ bụ ya mere asụsụ Nsirimo abụchaghị otu. Ụfọdụ ndị ụmụerim na-asụ ihe dị iche n'ihe ndị ụmụaka ọ na-asụ.
mana ihe dị mma nga ahụ bụ na ebe ọbụla onye Nsirimo ọbụla nọ sụọ asụsụ, onye Nsirimo ọbụla so nọ nga ahụ mana ọ bụ onye Nsirimo. Ịghọtala? Asụsụ anyị na-atọ ụtọ tọgbuo onwe ya. Ntụọkwa egwu na agwata ihe m kagara unu. So n'ihi nke a, ana m eji ohere a na-ekele nwanne anyị nwoke Chinonso Nzenwa, onye mere ka ọ dịrị anyị mfe ịnọkọta taa ime ka unu ghọta mkpa ọ dị ịsụ Igbo na mkpa ọ dị ịmara omenala Nsirimo. Obi ọ dịkwa anyị mma? Good. Biko nụ, adịchie n'ike gwa nne unu na nna unu ha kụziere unu okwu Igbo so that unu nọkwa n'ala ama nọcha lọhụ ụlọ unu asụ Igbo. Olee ndị na-alụ ọgụ ahụ? Unu adadịla iwu ọkwa ụlọ omenala anyị. Ngwa bịa bịa. Chineke ala ka ya lụọkwe bọọdụ. Ihe ọbụla sị unu mee, ihe ọbụla sị unu mee, ngwu na alụkwala ọgụ. Unu he mkwuru gboo ọkwụla ha sị unu mee. So echeghị m na anyị kwesịrị idowe unu karịa n'ihi na onwe ihe ọbụla gbasara omenala Nsirimo nke unu ga-aghọta iji nyere onwe unu aka tụọ dịka ụmụntakịrị. Anyị gakwala ime ka unu mara ya. Onye nwere ajụjụ ya ajụọ. Ọ bụrụ na enweghị ajụjụ masị ka a gaa n'ihe nke ọzọ. Ndewonu. Nsirimo ma mmanụ o. Nsirimo kweni. Nsirimo kwezuoni. Yowa. Anyị na-ekele dede anyị maka otu o si wee bịa kụziere anyị ihe gbasara ala Nsirimo na otu esi akpa agwa na omenala dị n'ala Nsirimo. Unu si ya dede imeela. Anụfụ m olu unu nụpụchi n'ike. Si ya dede imeela. Si ya dede Chineke gọzie gị. Yes. Ugbu a anyị na-aga inwe ihe ọmụmụ ọzọ nke dị iche dịkwara mkpa. E nwere otu dede anyị na-aga ịkụziri anyị ihe gbasara asụsụ Igbo, otu esi ede ya ede na otu esi akpọpụta ya. Ọ na-aga ịkụzikwara anyị ihe gbasara ahụ anyị. Ihe ọ gịnị? Kpọchie ya ike. Ntị agụ ya. Ọ ga-agwa ya otu esi asụkwe ntị ma anya ma imi ma ọnụ ma eze. Unu na-akpọ my head, my eye, my tummy, my leg. Ọ na-aga ịkọwara anyị ya n'asụsụ Igbo. Ma ji m mkpịsịrị aka gị mele. Unu ji m mkpịsịrị aka unu. Ọ bụ ndị unu niile ma ihe bụ mkpịsịrị aka. Ọ na-aga ịgwa anyị ihe bụ mkpịsịrị aka na. Dede anya na-aga ịkụzikwara anyị otu esi asụ edemede Igbo, mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo ọ dị ole? Nke ndị mere Igbo, mkpụrụ edemede Igbo ọ dị ole? Igbo alfabet ọ dị ole? Onye me ya? Ime ya? Nye amaghị. Nye. Mkpụrụ edemede Igbo ọ dị ole? Ụmụ abụọ. Mkpụrụ edemede Igbo ọ dị ole? Ime anya gị were aka elu. Ụmụ abụọ. 36. Nyere ndị ke nọ n'azụ. Iri abụọ na isii. Ọ fọrọ ntakịrị. Onye nke ọzọ? Iri abụọ na isii. Iri atọ na isii. Unu kụpụrụ ya aka. Kụpụrụ na ya aka. Ọ sị na ọ dị 36. Ngwa m aha gị. Alaribe Chiamaka. Alaribe, ebe na-aga skuul? Ebe na-aga akwụkwọ? Madarata. Olee ebe ọ dị? Ọ nọ n'ụlọ anyị. Kụpụrụ na ya aka. Unu detu aha Alaribe gịnị Chiamaka? Ịgbalịala. Ọ sị na ọ dị 36. Ihe ha anyị na-eji ekwu okwu dị 36.
Nke bekee ọ dị ole? English alphabet ọ dị ole? English alphabet. 26. Very good. Kuna hụna ihe dị iche na ya. Nke bekee dị 26, nke Igbo adịrị gịnị? 36. Ngwa dịka nwanne anyị nwoke na-abịa, unu kọrọ ya aka. Nwanne anyị nwoke bụ Maazị Chinomso Nzenwa. Kụpụrụ na ya aka dịka ọ na-abịa. Kọrọ ya aka. Umuahia, Umuahia. Umuahia, Umuahia. Chere Maazị deede unu pụtara asị unu kọrọ ya aka. Kọrọ ya n'aka. Kọrọ ya n'aka. Akwụghị hụrụ deede unu. Ọ batara weta echiche na ya ga-akpọkọta ụmụnne ya kụziere unu ihe gbasara Igbo. Besadị ndị tọrọ ya nọ n'ori ya ma were ekewe mee gịnị ọmaghị laṅụ. Kụtụrụ ya n'aka ọzọ. Kụrụ ya n'aka. Ọ dịghị izu. O jiri ya ṅụọ ma ya kpọwa unu kwesịrị ịkụrụ ya aka. Ngwa jụrụ dị ntị n'ihe ọ na-achọ ikwu. Ị lakiri egwu? Onye lakiri egwu ebe a? Ihe ọ gịnị? Ihe ọ gịnị? Ihe na-akpọ na bekee head isi. Mkpu gị tụrụ bụ head isi. Head isi. Tụrụ mkpu head isi. Eyes anya. Nose imi. Ears ntị. Mouth ọnụ. Teeth eze. Chest obi. Hand aka. Leg ụkwụ. Waist ukwu. Waist ukwu. Again, head isi. Eyes anya. Nose imi. Ears ntị. Teeth eze. Tongue ire. Back azụ. Waist ukwu. Waist ukwu. Leg ụkwụ. Leg ụkwụ. Do you like it? Amasịrị gị? Amasịrị gị? Maka anyị gụọ ọnụọgụgụ Igbo ugbu a. Ka anyị gụọ ọnụọgụgụ Igbo. Onye ga-agụrụ ọnụọgụgụ Igbo 1, 2, 3 n'Igbo? Ị ga-agụnwu ya? Ngwa ka anyị gụọ 1, 2, 3 n'Igbo. Na njikere. 1 n'otu. Ọzọ 1 n'otu. 1 n'otu. Ọzọ 1 n'otu. Ngwa 2 abụọ. 2 abụọ. Ọzọ 3 atọ. 4 anọ. 5 ise. 5 ise. 5 ise. 5 ise. 5 ise. High five. 5 ise. High five. 5 ise. 5 ise. 6 ise. 7 asaa. 8 asatọ. 9 itoolu. 10 iri. 1 otu. 2 abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 itoolu. 10 iri. 10 iri. 10 iri. Ọ masịrị gị? Ọ masịrị gị? Ọ masịrị gị? E nwere ihe ọzọ amaghị ka eji asụpe. Nkwo gị soro nkwo ị na-aghọta?
lee m anya ebe a, lee m anya. Ihe m na-eme ọ na-atọ gị ụtọ? Isi m gaa n'iru. Ịlakịrị Maazị Nzenwa Chinomso. Unu hụrụ m n'anya? Unu so m lawa? Enwere nke ọzọ anyị na-aga ime ugbu a. Nke anyị na-aga ime ugbu a ga-amasị unu ọfụma. Anyị na-aga isupe ihe dị iche iche ugbu a. Geenụ ntị. Ngwa unu esoro m gụọ. Ngwa unu esoro m. Ngwa unu esoro m. Ngwa unu esoro m. Anaghị isupe ihe dị iche iche ugbu a. Nsupe ya gụọ, unu esoro m supe gụọ. Unu anụla? Isi. Ọ dị ka otu ndị bekee na-eji asụpe nke ha. Ndị bekee na-akpọ ya spelling, 3-letter words. Anaghị supe nke anyị n'Igbo. Ọkwa anyị hụrụ asụsụ Igbo n'anya. Ị hụrụ asụsụ gị n'anya? Anyị na-agị supe asụsụ anyị. Anaghị supe akụkụ ahụ anyị n'Igbo. Ọkwa ọ masịrị anyị. Ngwa unu esoro m gụọ. Unu anụla? Onye kacha agụ a ga-enye ya ihe nrita. A ga-enye ya ihe nrita nke a na-akpọ gift. Onye chọrọ ka enye ya gift? Onye chọrọ ka enye ya gift? Onye chọrọ ka enye ya balloon ma ọ bụ toy car? A ga-enye ya ihe nrita dị iche iche. Isi. Ana m anụ ya. Isi. Ọzọ. Isi. Isi. Anya. Ntị. Imi. Ọnụ. Olu. Obi. Afọ. Azụ. Ukwu. Okwe. Ngo. Isi. Mmeta akụkụ arụmụ a aka gị gwa m ihe ọwụ. Nke ọ gịnị? Onye ajụọ gị saa. Gbasa m ya. Nke ọ gịnị? Imi. Wasupe ya. Supe ya. Onye ajụọ gị asakwala. Supe ya. Imi. Nke ọ gịnị? Anya. Nke ọ gịnị? Isi. Nke ọ gịnị? Afọ. Afọ. Kụọrọ ya aka. O mere ke. O nwetere ya. O mere ke. Ndị nne na nna ọ na-amasịkwa unu? Nwa gị ọ ga-asụli ya? Nwa gị na ebe ahụ na-asị come and go. Come, she came, she go. Bedile nwa eji eje mba na-asụ obodo oyi. Ọ na-asụ asụsụ oyibo ọfụma. Na-asụkwa asụsụ Igbo. Ndị nne na nna ndị Nsirimo m ji eme ọnụ. Kpọrọnụ ha aka biko nụ. Kpọrọnụ ndị nne na nna anyị aka. Ndị nne na nna na-akpọta ụmụ ha na-asụ obodo asụsụ oyibo na-asụkwa asụsụ Igbo suruo ya ala. Ya bụ ndị nne na nna eji eme ọnụ. Enweghị ndị nne na nna dịka ha. Ihe anyị na-eme n'ụbọchị nka A is for apple, B is for ball. Mana anyị nwekwara nke anyị nwekwara ihe dị iche iche anyị ga-enyekwa ha dịka ihe nrita. Ihe a na-eme taa woo na ebe mbido ya. N'oge na-adịghị anya a ga-enyekwa ihe a ga-eji na-amụ ihe ndị ọzọ dị iche iche. Anyị nwere ihe ebipụtara na akwụkwọ dị iche iche. Nke anyị na-aga ime n'ikpeazụ abụ abechede. Ọ bụ nke a na-aga ime ugbu a. Mgbe anyị dị obere anyị gụrụ abechede n'Igbo. A na-aga ịgụ ya ugbu a. Anyị gụrụ akwụkwọ. Enwere akwụkwọ anyị gụrụ anyị ji mụọ abechede. Akwụkwọ azụ ndụ. Kenụ chetara akwụkwọ azụ ndụ? Ndị nne na nna chetara akwụkwọ azụ ndụ. Adanna anyị chetara akwụkwọ azụ ndụ. Onye ọtụtụ n'ime ndị okenye jiri mụọ abechede. Anyị gụọ abechede ugbu a ma enyefee igwe eji ekwu okwu.
n'ihi na ihe ndị oyibo na-eji amụ asụsụ oyibo nke mbụ wụ English alphabet. A is for apple, B is for ball. Mana dịkwa n'asụsụ Igbo, A bụkwanụ maka gịnị? Onye manụ. B ọkwanụ maka gịnị? Chi ọkwanụ maka gịnị? Mana anyị awụ ndị Igbobiri ebipụtara ihe ndị a iji mee ka ụmụaka ka ọ dịrị ha mfe ịmụta ihe ndị a dị iche iche. A bụ maka aka, B bọọlụ, chi chinchi, D dinta, E enwe, F fepụ, G gụva, G gbamgbam. Na-akụ n'aka. Nke a bụ nke fọrọ na a ga-eme ugbu a. Unu si ka anyị mee ya. Enwere onye zara anyị ebe a sị na ọnụ mkpụrụ edemede Igbo dị 36, ọgwụ ya? Ọ kwesịrị na ọ dị 36, ọwụ 36. Njọ gị n'Igbo gị were Igbo saa m. O eruwede nwa ticha gị were Igbo saa m. Soro m go A, B, C, D, E, F, G, B, R, W, H, I, E, J, K, B, Kwe, Le, Me, Ne, Nge, Nwe, Nye, O, P, Re, Se, She, Te, U, O. Agụcha Igbo anyị aga-agba egwu. Onye chọrọ igba egwu? Ị chọrọ igba egwu? Onye chọrọ igba egwu ugbu a? Ka anyị gụọ nke a ka egwu ugbu a. Ya gụọ ya ka egwu. Ngwa na-esoro m gụọ O, A, B, C, D, F. Soro m gụọ A, B, C, D, F. Gị gbere egbe he. Gị gbere egbe he. Ijeke kpụkwụlọ. Mụ na nna nwunye o. Obere se shete. Uve nwenyeze. Wakako yazo A, B, C, D, F. Gị gbere egbe he. Ijeke kpụkwụlọ. Mụ na nna nwunye o. Obere se shete. Uve nwenyeze. Kọrọ onwe gị aka. Ama na ọtụtụ ime onye amụtachebe ya, mana a ga-enye unu akwụkwọ unu ga-eji na-amụ abịdị Igbo na akwụkwọ unu ga-eji na-amụ akụkụ ahụ mmadụ na ihe ndị ọzọ dị iche iche. Unu ga-na-amụkwa ya na YouTube ndị Igbobiri. Unu wee na-amụtacha ha niile. Unu anụla? Mgbe kọrọ n'aka. Ka anyị gbata egwu mmekọta ahụ na ihe dịka otu nkeji ma nkeji abụọ anya amalitekwa n'ihe ndị ọzọ. Ime egwu Igbo agba. Egwu Igbo akwụkwọghị egwu hip hop ma ọ na bi yo men akwụkwọ egwu ndị ahụ. Ime egwu ukwu agba. Ime agba. Alega onye kacha agba ugbu a. Onye ọkụ egwu ngwa. Oya pụtani. Bulie n'ọtọ pụtani.
Awole mo Igbo bia bua egwu bia bua egwu. Pata na ebe a bia bua egwu. Pata na ebe a bia bua egwu bia na ebe a. Bawa. Una magaba bawa. Ono yala. Na onyonyo ebe ụmụ ndị ọcha gbawa kere ụlọ asị dadị ịsọta tụnụlewa ọ bụ chọla ndị ọcha lesemi ya owegwu shila aka n'obi ahụ ị nọ pụta bịa soro ụmụaka ibe gị gwa egwu ịsọ ọ bụ ha ọjọọ la emewa gị gbasa Odia. Gini na-eme ukuru ala. Were agawa. Were agawa.
know it's a from Monday to Sunday, I ain't leave for bazaar. Sunday morning by the bar, you only want to bar. But you come by the map, but you can come out and look at that. Mahaka, you look come by me. I'm on a monthly, I'm a country, that's not an Amanjani. I say, you're there, I'm going to put money. I know it's a from Monday to Sunday, I ain't leave for bazaar. Sunday morning by the bar, you only want to bar. But you come by the map, but you can come out and look at that. Mahaka, you look come by me. I'm on a monthly, I'm a country, that's not going to want to live. I see ready work for me, I'm going to look for me. I'm going to look for me.
Kagwarano haka gano noche ụmụ Igbo je mono nwayọ were nwayọ Fino ga-abịa kpọrọ anya Fino ga-ahụ vidio unu ya kpọkwa unu onye ma ihe bụ gwam onye ma ihe bụ okwu ntabi ire Papa Peter patara papa panye papa Paul nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa Papa Peter patara papa panye papa Paul onye ma ya okwu ntabi ire onye okwu ntabi ire anyị na-aga okwu ntabi ire ugbu a dịka a na-akpọ Maazị Ugoji onye ga-ahaziri anyị okwu ntabi ire n'ihe dịka nkeji 30 anyị ga-ebido lawa anyị ga-ewe ihe nrite nke enyere anyị. A nwere ihe nrite dị iche iche nke ndị Igbobiri na ndị Nsirimo nyere anyị. Ịma ndị Nsirimo hụrụ ụmụ ha n'anya, hụrụ ihe dị iche iche eji nye anyị. Maazị Ugoji ka anyị na-enyefe igwe eji ekwu okwu, kpọrọnụ ya aka. Obi ọ dị anyị ụtọ, akwa obi dị anyị ụtọ. Ugbu a anyị na-aga ime ihe emume nke a na-akpọ gwam gwam gwam. Gwam gwam gwam. Gwam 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 so na otu ejiji a na-eme n'ala Igbo. O so n'ofu egwuregwu a na-eme dịka akụkọ ifo na ilu Igbo. Onye nwere ike ịgwa m ihe bụ ilu na okwu Bekee? Ihe ahụ na-akụ ilu. Onye nwere ike ịgwa m ihe ọ bụ n'okwu Bekee? Ihe okwu gị igwe eji ekwu okwu. Ihe igwe eji ekwu okwu. Nke onye ọ bụ. Kọrọ na ya aka. Ọ sị na ọ gịnị? Mmadụ niile kwuo ya. Kwuo na ya. Ọzọkwa. Ilu a na-akpọ ya n'olu Bekee proverb. And ilu bụkwa n'ihe a na-asị na mmanụ Igbo ji eme gịnị? Eri okwu. Ilu bụ mmanụ Igbo ji eme gịnị? Eri okwu. E nwere ihe a na-akpọ figures of speech. Figures of speech. E nwekwara nke a na-akpọ n'okwu Bekee parts of speech. E nwere ike ịgwa m ihe figures of speech bụ na okwu Igbo? Figures of speech. Onye ma ya nọ? Okay. Aha, nkụwa aha, ngwa. Nnamdi Shale. Eke na-agụ akwụkwọ? Okay, hụ na ahụ ya. Ọ na-agụ akwụkwọ na Port Harcourt ebe a na-akpọ Mba Mmiri. Ya enweghị ike ịma ihe a na-akpọ ngwa na mkpọ aha, udu ume, mgbochi ume. Hello. Akwụ na ihe m na-ekwu, na aghọta ihe m na-ekwu. E nwere nke a na-akpọ mmiri. A na-akpọ ya n'olu Bekee simile.
ihe ndị a wụcha ihe eji ekwu okwu. E nwere nke a na-akpọ nnọchiaha. N'olu bekee wụ gịnị? Pronoun. Pronoun. E nwere nke a na-akpọ Igbo ọdị ole? Udume. Kụpụrụ ya aka. Kọrọ na ya aka. Ha gịnị? Ọ na-ebute mmiri ka o bute mmiri. Gị na-agasị. Anyị nwere ihe nrite anyị ga-enye ndị satara ajụjụ. Ihe nrite buru ibu, ihe nrite chapụrụ ihu, ihe nrite gbara abụba ka anyị ga-enye onye ọbụla satara ya. Okay. Nke mbụ bụ gwa m ihe tiri nwata ihe n'iru. Akụ. Akụ. Aha gị ọ gịnị? Marvelous Okodere. Ebee ka ị na-agụ akwụkwọ? The Michael. Kụpụrụ na ya aka. Akụ Igbo ka akụ bekee. Akụ Igbo. Akụ bekee. Akụ bekee. Okay, ọ gotere ya. Ọ sị na ọ bụ akị bekee. Okay. Yes, Gwam unu dịrị ụlọ ma ha dị ahụ onwe ha anya. Ọ bụghị ya. Ọ bụghị ya. Ha nọ n'ime otu ụlọ ma ha dị ahụ onwe ha anya. Kwụsie ya ike. Ọ bụghị ya. Ọ bụghị ya. M na-echekwa. Akị gbara mkpa abụọ. Aha gị ọ bụ gịnị? Okay, aka Chukwu Emeka. Akị gbara mkpe. Ha nọ n'ofu ụlọ ma ha adịghị eme gịnị? Ahụ onwe ha anya. Okay. Gwam ụmụnne atọ. Ụmụnne atọ. Onye nke na-achọ ibe, onye nke na-achọ ibe ma ha adịghị enweta onwe ha. Fan. Ọ bụghị fan. Ngwa sụọ ya n'asụsụ Igbo. Unu saini ya. Go back to hash. Ọ chọrọ ikwu okwu. Laghachikwa. Ihe na-ekwu ekwu. Aha gị ọ gịnị? Alaribe Chiamaka. Kọrọ na ya aka. Ụmụnne atọ. Onye nke na-achọ ibe, onye nke na-achọ ibe, nwekwana onye nke na-enweta ibe ya. Ọ bụ gịnị? Ihe na-ekwo ekwo bụ gịnị na okwu bekee? Fan. Akwụ na ahụla ya. Gwam ihe kuru nshi laa n'elu. Ihe kuru nsị laa n'elu. Ihe amaghị. Bobo. Aha gị ọ gịnị? Benachia. Ebee ka ị na-agụ akwụkwọ? Divine International School. Ị na-agụ na klaasị nke ole? JSS1. Kụpụrụ ya aka.
Hello. Okay. Gwam ihe nọ n'azụ ụlọ na-achị gị waka. Aka popo, aka akpụ, aka akpụ, aka ụgbọrọ. Well, ọ sị na aka akpụ. Onye nke mbụ si aka akpụ, onye nke abụọ si onye nke atọ si aka gịnị? Aka ụgbọrọ. Eche m na onye nke si aka jigbo aka ụgbọrọ nwetara akụ ya. Maka na akpụ bụ loi loi, ọ bụghị ya. Akpụ bụ gịnị? Loi loi, ikpụrụ ya ga-elo. So, ụgbọrọ. Onye nke si aka ụgbọrọ, onye nke ọ? Ebe ka ị na-agụ akwụkwọ? Ị nọ na klaasị nke ole? Yes, one. Ok, kụpụrụ ya n'aka. Ok, unu chere na ọ ga-erucha onye ọbụla, Ngwa, ka anyị were ya ọzọ. Onye ga-ịgwa ihe dara dum n'azụ ụlọ, ihe dara yọm. Ihe dara dum, ihe dara yọm. Ihe Ọkụ na mkpụrụ nkwụ. kụpụrụ ya aka. Aha gị ọ gịnị? Achukwu Mabelo. Ebe usoro ọtọ. Ebe ị na-agụ akwụkwọ Nwachukwu Mabelo. Divine Mercy Comprehensive School na Mapuntia. Na Mapunte. Ị bụ onye Mapunte? Abụ onye Mogele, but I bịa ebe. Okay. Ngwa anyị na-aga ịba n'okwu ntabi ire ugbu a. Onye mekwala ụzụ. Onye ọbụla nọrọ ọdụ. Okwu ntabi ire. Ịwacha ntị go. Papa Peter batara pọpọ banye papa Paul. Papa Peter batara. E nwere ike ịsụgharịrị m ya. Onye mekwala ụzụ. Onye mekwala ụzụ. Papa Peter patara pọpọ banye papa Paul. Ị gbalịala, aha gị ọ gịnị? Sunshine Uchenna. Ị na-agụ ebe ka ị na-agụ akwụkwọ? Ambassador's College Uba. Ị gbalịala. Nwanyị, oke nke ọzọ bụ nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa n'elu akwa akwa ị kwara akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa n'elu akwa ị kwara akwa. Nwaanyị na-akwa akwa ị na-akwa akwa n'elu akwa ị kwara akwa. Nwaanyị na-akwa akwa ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa. Otu a nwa m. Aha gị ọ gịnị? Chiamaka. Ị na-agụ na ebe gị na-agụ akwụkwọ? Aha skuulu gị bụ gị na? Divine Mercy Secondary School. Nọ n'Ụmụahịa. Okay, ị gbalịala. Mgbe onye ọbụla kụpụrụ onwe ya aka, unu agbalịala. Ugbu anyị na-aga ịba na ihe ejije ọzọ tupu anyị emechie.
anyị na-aga ịba n'ihe ejije ọzọ eji mara ndị Igbo. Onye na-aga inye anyị ihe ejije a, onye na-aga imere anyị ihe ejije a bụ Nwaada Chiamaka Uchendụ. Nwaada Chiamaka enyi nna ya. Mgbe onye ọbụla hapụcha oche ya. Ihe nke a tọgbuola m. Ihe a na-atọ m shuga. Ihe ọkụ na-atọ m shuga n'ọbụ na ndị zatawacha ajụjụ ajụrụ ebe a bụcha ndị gawa skuul site n'Ụmụahịa ụba gara gawa. Adịghị otu onye gawa skuul na Nsirimo satara ajụjụ ebe a. Heka emefudigo n'isi oche lekwacha ebe a. Ihe nke a na-atọ ụtọ. Akwụkwọ na-atọ ụtọ. Ọ na-ara ahụ na mmụta. Onye nwere nkasi obi ọ ga-amụta akwụkwọ. Ya bụrụ na gọọmenti gị mara ihe ha na-eme, anyị ekwekwaghịla kem ọ bụrụ na papa na mama jide ego. No, that one is what cancel. Ọ bụrụ na gọọmenti mara na ụmụaka ya ga-aga akwụkwọ, anyị aga akwụkwọ. Hello. Onye lele anya n'azụ. Mmanwụ anyị na-aga n'iro. Onye lele anya n'azụ. Mmanwụ anyị na-aga n'iro. ABCD EFGH. Take it. Onye lele anya n'azụ. Mmanwụ anyị na-aga n'iro. Onye lele anya n'azụ. Mmanwụ anyị na-aga n'iro. YBCD mgbe anyị gara Ụmụahịa, akpa rice adagide gị, David ekulite gị. Onye lele anya n'azụ. Onye lele anya n'azụ. ABCD anyị gara Ụmụahịa, David ekulite gị. Onye lele anya. Asịfụ gị kugbuo ya. Continue. Mmanwụ anyị na-aga n'iro. Ịmadị ma abụ gapụta ebe a. Onye ọbụla mmalị ya ma ụga. Ịma ụga akpọ wee aka gị elu. Ya onye ma ụga akpọ wee aka ya elu. Ịma ụga akpọ. Ụga. Ịma ihe ebe ụga ọ mefu ya fọ nwoke. Ịma ụga akpọ rezọ wee aka gị elu. Onye ma ụga akpọ. Ụga. Onye ma ụga akpọ. Ịmara ụga akpọ pụta. Okay. Oya. Bịa ebe a. 2 mmadụ abụọ. Ma ị maghị ya, jee nọrọ. Anyị chọrọ ndị mụ ya ga-eme ya.
mmadụ abụọ bụ onye ole onye chọrọ ka ọ bụrụ gị leala m ọya nọrọ ebe a lewa mme lewa gị ngwa bịa ebe a ọga okay hold on ọya start video man ọya mba start afresh Yes, ọ na-atọ ụtọ. Igboamaka, ihe a na-eji ebi ndụ, ihe a na-eji anọ ọnọdụ ezi. Ogele ogelege, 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 oro oro ọzọ abịa jide jide asaa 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 oro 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 jide ọzọ gawa asaa ibe onye ohi Marcel. Oro, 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 jide, jide, ọba, ọba, asaa, asaa, asaa. Ibe onye ohi, ibe efu, ibe ebe. Jide, ọba, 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 asaa, efu, oro, oro.
anyị sị afọ ọzọ ga-akacha afọ ọzọ ga-aka afọ ka mma n'ihe a na-eme n'ụbọchị dị taa. Ihe nke atọ gbuola anyị. Yes. Ọ dịghị ofele ịhazi ihe a. Obi bụ ụmụaka niile n'ebe a nzuzo. Ha ga na-asị ka Chukwu mee ka chi ghara iji. Kama ị na-ahụ na ihe niile na-erubere iwu e nyere ya isi. O nwere ihe na-emeni chi jee n'abalị, oge chi ji abọrụ ala agaghị echetara chi ọbụbụ echetara ya ejiri aka ya bịa. Oge erukwa mgbe itiri na ije abịa anaghị echetara ya ihe ya abịa. Ọ na-erubere iwu enyere ya isi. Dịka anyị na-aga oge anyị na ha abịala n'obere n'isi njedebe. Ụmụaka niile n'ebe a enwere ihe nkesi a ga-enye unu. Dede anyị Maazị Chinomso Nzenwa ọ kwadoro akwado si na yara ụmụaka ga-anọ n'ụbọchị dị taa n'ihi na Jizọs Kraịst sị kpee ka ụmụaka bịaruo ya nso n'ihi na alaeze bụ nke ndị dị otu a. Ya bụrụ mụ na gị labụ onye nne, alaeze awụala anyị. Adịghị ebe anyị ji azụ eje ịhụ rice rie, ịhụ chicken taa, ịhụ mmụọ ga-atụọ nwunye di gị n'ihi na alaeze ahịa. Yes, DJ Pampers anọkwa m ebe a n'ihi na ọ bụla gbasara Pampers gbasara ụmụaka. Yes, ma ọ bụrụ ma gị nwa bụ oke mmadụ anyị na-ala mma n'ihi na o mere ya n'ụbọchị dị taa ya bịa na mmezu. DJ Pampers akwụrụ m ụgwọ, onye decoration akwụrụ ụgwọ, canopy ha kwụrụ ụgwọ ya. Ihe ndị a niile ọ zụrụ ya azụ n'ego akpa ya. Chai, ọ dịghị isi, ọ dịghị ofele. Debe anyị wee jikere ọ nọrọ lórí ya. Anaghị azụta ya n'ahịa, anaghị azụta ezigbo mmadụ n'ahịa. Mgbe ọbụla mọmị gị isi gị maọbụ dadị gị isi gị ịhụ hala nwoke a ma ị tụmachaa ya mmụọ lara ihe ọ ga-eme gị si mọmị gị la ha ịmụtara taa na asị gị akparịkwara onye tọrọ gị. Okay. Biko enwere deda ihu Chineke ka anyị nwee ike tawa ya ṅụwa ruo n'ihi na ụmụaka ndị a ka ha were anya n'ihe ma jedu n'ụlọ ha dị iche iche. Asị m ụwa m ọzọ nke ịlọ ama ịlọkwa ya na Nsirimo Umuahia. aga m ịlọrọ pọma, aga m ịlọrọ onye na-ejighị ego. Ahụhụ nke na mmadụ ụtaga akarịala, ọ karịala jighị eji ahụhụ anya isi. Ụtụtụ na ehihie dimkpa nọ na dọlị ntị ka ịkụkpọ ibu nwapụ ụmụ ibu ya dị ihe ọ ga-enwu tụfu akwa. Yes, biko nwaanyị anaghị ekpe ori ọdọ ebe nwoke na-agọzi ọjị n'ihi na ọjị a yes, nna m ukwu biko ị ga-anọ ọjị bata otu a. Yes, ndewo. Biko dịka ọ na-agọzi ọjị ịmara na igboro idu nọ n'oche gị kolie. Ọnụ Chineke ka anyị na-aga ịkpọ, ọ bụghị dadị gị. O nwere ka dadị gị adịghị echeta ịkwụrụ ụgwọ ọnwa, ọ bụ naanị mma gị na-efuli isi vuola ụgwọ. O nwere ka papa gị lụọ ụgwọ ya kụgbuo ma ọ mee gị na-oshifu gị n'epe ya adịghị ego o nyere ya. Kulie ka anyị kpọbata Jizọs mara ma afọ ọhụụ a ma dadị gị nwere ekele akwụrụ ụgwọ ọnwa. Nna m ukwu bịaghale ịbịa.
ka anyị kpere Chineke. Anyị na-ekele gị, anyị na-asọpụrụ gị, anyị na-ebuli gị elu, anyị na-asị na ị dịrị anyị mma, ezi Chineke onye pụrụ ime ihe niile. Nara ekele n'ihi mkpọbata nke kpọbatara anyị n'ime afọ ọhụụ. Iduru anyị ogologo afọ 2022. Amara gị akpọrọ anyị wee bata n'afọ 2023. Taa bụ ụbọchị nke atọ, anyị na-enyekwa gị ekele na iduola anyị bata n'abalị nke atọ a, na-erukwa n'oge nke abalị ya. Anyị na-asị gị na imeela. Anyị na-ekele gị onye maka mkpokọta nke kpọkọtara ụmụntakịrị anyị, the first of its kind n'ala Nsirimo. Anyị na-ekele gị Jehova, na-ekele gị n'ihi ndị jikwara ngwa ọlụ nke kpọkọta ụmụntakịrị anyị a. Anyị na-asonye nwanyị ka ha bụrụ ndị a gọziri agọzi, ọpụpụ ha na mbata ha ka ọ bụrụ ihe a gọziri agọzi, nseta aka ha niile ka ọ bụrụ ihe a gọziri agọzi, ka ezinụlọ ha na ụmụ nke ha bụkwara ndị a gọziri agọzi. Lekwa ụmụntakịrị ndị a emere obi ụtọ n'ụzọ dị otu a n'ụbọchị taa, onye nwanyị ka ọ bụrụ ngọzi wee nye ha. Anyị na-ekwurukwa okwu n'isi ụmụntakịrị a, akara aka ha ga-apụtachi ihe ọbụla ị kwadoro ha ga-abụ bụ ihe ha ga-abụ. Onye nwanyị n'ala Nsirimo, ụmụaka ndị a ga na-ewetara ndị mụrụ ha obi ọma. Ha ga-ewetara ha ihe ihere, agaghị ewetara ha nkọcha. Anyị na-ekwubi okwu onye nwanyị n'ọdịnihu ha ga-adị mma karịa nke anyị nwanyị. Echi ha ga-aka mma karịa taa, ka ọ dịrị ha mma n'aha Jizọs. Chineke biko, n'afọ ndị na-abịa n'ihu, ememme a ga na-agakwa n'iru. N'afọ ndị na-abịa n'ihu onye nwanyị, ememme a ga-ebu ibu karịa ka o buru taa. Ọtụ ndị mmadụ ga-etinye uche n'ime ya. A ga-esikwa na ewe na-ebuli aha gị dị nsọ elu. Ime na nna nke eluigwe, gọzie ihe onye ndị a ndị echere n'iru anyị, karịsịa mkpụrụ ọjị nke na-egosipụta nnabata na nhụnanya nke nwere ebe onye ọbịa anyị nọ. Duo ya nsọ, akpa ebe o si pụta ekwela ka ezi ihe kọ n'ime ya. Ndị ga-eketa oke n'ime ya Jehova, ka ọ bụrụ oke nke ndụ na ahụ isi ike n'ime ihe nle onye nwanyị, ka naanị gị wee rie otuto. Ma anyị ga-esikwa n'ebe a na-apụ onye ọ ga-abụ ibu n'iru gị. Durata ụmụaka ndị a n'ụlọ ebe ha si wee bịa. Onye nwanyị na onyekwara ha dịka ha na-eto n'ọganihu ha n'ime ihe nle onye nwanyị, ka naanị gị wee rie otuto, ebe ngọzi gị ga-abụ nke ụmụ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Amen. Amen. A na-akụkwa aka ebe a. Biko kụpụ n'aka, kụọ n'ezi aka, kụọrọ Chineke aka, kụọrọ Chineke aka, kụọrọ onye ahụ nyere gị ndụ aka, onye a nyere dadị gị ndụ, kụọrọ ya aka, onye a nyere mọmị gị ndụ, kụọrọ ya aka, kụọrọ ya aka, kụọrọ ya aka. Yet, ngwa onye nwere oche ya dunuru. Yet, ebe a ndị nke anọ, ọ bụ ebe na-esi afọ ọzọ omenala Igbo ka a na-eme. Kporo nọrọcha nga ịnọ, enye gị ya, kpara ya n'aka. Chai, ahụ na la ọ malitere n'ebe ndị dunu n'ala. Ọ nwere ike ndị gbori n'oche na-eleghara ndị nke anya, ha gịsị na ha abịaghị ọsịsọ. Unu ahụla na onye bunye onwe ya elu, Chineke butuo ya n'ala, site n'ala Jehova ebugo ya n'ebe kachasị mma. Onye ka akpọrọla nwanne oke mma agbawa ebu. Unu hụrụ anyị ka ndị na-amaghị ihe wee mewa. Gbuo ụwa ọ fụtara ka ala eri. Onye ọbụla mịala mma, mịa mfọ. Ụmụaka enyi Jizọs, ụmụaka
ụmụaka unu bụ enyi Jizọs, unu bụ enyi Jizọs. Gịnị na-eme ikufe mmadụ gaghị ekele ya ekele? Gịnị na-eme ihe onye tọrọ gị gaghị ele ya anya nụ na maọbụ pọpọ chara acha? Unu mara unu bụ enyi Jizọs. Jizọs sị unu mee gịnị? Unu mee ezi ihe. Onye akparịkwara onye tọrọ ya anya, elekwara onye tọrọ gị anya n'isi. Unu na-anụ ihe m na-ekwu? Akparịkwara onye tọrọ gị. Ihe ịma na-awụghị nke gị ewekwala ya. Unu na-anụ? Asịkwala na nke m efuola, ebe m na-ahụzi gị nke m ka m were ezi eke onye ọzọ. Ime enyi bụghị enyi Jizọs. Onye ọbụla na-enwetara ya. Oge ga-eru mgbe ọ ga-eru na Nsirimo. Ahịa Afọ, ụmụ nwoke amara akpa were akpụkpa gaa zụọ ụlọ. Ụmụ nwanyị eme gịnị? Were mkpara gawa eze kansụl. Lee n'ọjị Igbo achịrị anyị na eji mere anyị ọjị. Ụmụ nwanyị achịkadara ya. Ọ dị egwu, anyị ga-emedachi ya. Ọ bụ obere because ihe nwanyị asị otuke na abụọ hụ ụwa gụwara anya ya shetu na-agawa na dị mkpa gị iri ihe dụwara nwatakịrị. Enwere ike imecha akamụ. Nwanyị asị ka ya ga-ego ọkwụrụ. Dede elela akamụ, agụ eji kalị ya ahụ. Dede ele akamụ nwatakịrị ṅụọ. Ọ bụghị ngịnị ọchịchị dị ugbu a wetara anyị. Yes, akwụna onwere ihe anyị mere taa, ihe a dede anyị mere abụkwaghị ihe pati. Abụkwa ihe pati. Enwere ike gboo unu fụrụ ụzọ dede na-agwa unu ụlọ ọ bụ ndị pati. Ọ bụkwaghị pati, dede ga-anọkwaghị na pati. Ọ bụ ihe si ya n'obi ka o mere. Yes. Adịghị ara ha haji ake ya. Irewe were Aba. Irewe na-awa Aba. Ndị asịla wee bụ ndị ọchịchị. Ndị politiks. Irewe bụ ire agwọ. Ịhụ ha onye politiks hụ ya so n'ire ya wara Aba. Yes. Maazị Chinonso Nzenwa, anyị sị Chineke gọzie gị. Ọpụpụ gị na mbata gị ga-abụ ngọzi. Ị gaghị enwe ihe mkpọbi okwu. Ị ga na-eje eje na-abata. Ya na-eme n'azụ bụ ihe ọjọọ. Ị ga-anọ n'ihu. Ihe ọjọọ ahụ na-eme n'ihu, ị ga-anọ n'azụ. Ị hụrụ mgbe ọbụla mmadụ kpọrọ gị gwa gị ya na-eme n'ihu ma ị nọ n'ụlọ azụ, jụọ ya kpọọ ya dede ma ọ kọwara gị ụkpa ka ọ bụ. O nwere ike ile evuru obi. Ị maghị na ọ na-ekwu ihe ọma na-eme n'ihu ma ị nọ n'ụlọ azụ. Ị hụrụ otu chukpe ya? Asị m Chinonso Nzenwa, ihe ọjọọ na-eme n'azụ na ọ ga-anọ gịnị n'ihu. Ọjọọ ahụ na-eme n'ihu na ọ ga-anọ gịnị n'azụ. Dede anyị nwere ndị arụrụ ala chọrọ ime gị ihe ọjọọ. Ha bịa, nwa m ya na-eme n'ihu, ị ga-enọ n'azụ si ya kọwara gị ụkpa ka ọ bụ. Bifo ọ gaghị ekwu amịm. Ị maghị na ọ sị ha ọmala eme n'ihu ma ị nọrọ n'azụ, ha ọmala eme n'azụ ma ị nọrọ ya kwagharịcha gị. Ọ ga-abụ chivọ tupu agbafee ga-aghọghị ada n'ihi na no protein no carbohydrates. Biko ka anyị nwee ike anyị abịawala n'isi njedebe. Yes.
ụmụaka ụmụaka obi ọ dị unu ụtọ obi ọ dị unu ụtọ ndị nne na nna ama m na ihe a na-emeta ma ọ masịkwara unu ịma a na-eme ihe nke mbụ o nwere ka ọ ga-adịcha ka isiri chee ya mana anyị makwara na ile anya gburugburu hụ ihe mere taa ama m na ọ dara ụda karịa ka m onwe m jiri chee ya n'obi ọ dara ụda ọkwa ndị Igbobiri na ndị Nsirimo bụ ndị haziri ihe ndị a obi dị m ụtọ n'ihi mmemme nke anyị mere taa n'ihi na o doro m anya na enwere ụmụ Nsirimo dị mma azịkwana ka anyị haziere ha mmemme ya kpọkọta ụmụaka niile ọnụ mmemme ga-akụziri ha ihe dị iche iche gbasara asụsụ gbasakwara omenala ọhịa mere anyị jiri hazie mmemme a n'ụbọchị taa gbasara ụmụaka n'afọ ọzọ mmemme a ga-adịkwa mmemme a ga-awụzi omenafọ ọ ga na-eme n'afọ ọbụla a ga-awụ ihe a ga-eji na-akpọkọta ụmụaka ọnụ n'oge na-adịghị anya o dokwa m anya na a ga na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ ihe ndị oyibo na-akpọ scholarship ụmụaka na-eme ọfụma n'ihe gbasara asụsụ na omenala Igbo e nwere ndị ritara ihe dị iche iche enwere ritara ihe ndị dị iche iche n'uru taa a ga-enyekwa ha akwụkwọ iche ndị ihe ọma na-adịkwa mma arụ na ihe ọma anyị mere n'ụbọchị nke taa masịrị gị ọ ga-adịkwa mma ka igosi na ọ masịrị gị ọ bụla e nwere nwatakịrị mere ihe masịrị gị ọ ga-adị mma ka ime ihe ọbụla ibu n'obi ihe anyị na-emewo ka anyị nyere onwe anyị aka onye mara ihe dị mma ya mee gịnị ya mee ya ọ ihe anyị onwe anyị mụ onwe m bụ maazị Chinomsonzenwa na ụmụ Nsirimo dị iche iche ji bịakọta ọnụ si ka anyị mere ụmụaka anyị ihe a n'oge na-adịghị anya a ga-esi ebe a wee pụọ ọgbọ anyị na-eme kwarapụ ọ bụrụ na ịbụ onye Nsirimo ebe ọ na ị nọ ọ bụrụ na ị nọ n'Ụmụahịa onye nọ n'ụlọ ọkwara na ị nọ na mba ofesi ihe anyị na-emewu maka ọdịmma obodo anyị ihe na-emewu maka ọdịmma ala anyị ọdịmma ụmụ anyị n'ihi na ndị oyibo si catch them young anyị na-ahụ ihe dị iche iche na-eme na ụbọchị taa a na-enwe ihe dị iche dịka western influence the influence of western cultures ọ na-adịkwana mma omenala nke anyị ka anyị jisie ya ike n'ihi na nke m ji ka omenala anyị dị mkpa ndị oyibo ma uru ọ bara biko ọ gwara m n'ọnụ ọ dịwakwanụ n'afọ ọzọ a na-akụkwa aka ebe a ugbu a anyị na-achọ inye ihe nrita na ndị gbara nke ọma ndị satara ajụjụ na ndị gere ntị ọfụma tupu anyị alawa onye isi mbụ anyị nwere ebe a bụ Igboamaka olee ebe ọ nọ Igboamaka ihe anyị na-enye gị bụ obere ihe mana ama m na anyị na-eme emume a n'afọ ọzọ a ga-enye ihe nrita karịrị nke a ka wu mbido ya unu ma otu mbido isi ihe na-adị mana m na-ekwu unu nkwa na nke anyị ga-eme na afọ ọzọ na Chineke aghaghị ime ebere enwere ndị a ga-esi n'ebe a na Igbobiri program a kwụọ ọrụ ụgwọ akwụkwọ adị ndị a ga-enye ihe nke ndị oyibo na-akpọ scholarship mebi isi na klaasị nke mbụ gụcha na nke ikpeazụ ngwa Chiamaka ịlarụgizi ndị nwe onye nke abụọ bụ David ọ nọ ebe a David okay onye ọzọ anyị nwere ebe a wụ Ifeanyị Chukwu Precious ọ nọ ebe a Ifeanyị Chukwu Precious onye nke ọzọ anyị nwere ebe a Nnamdi Shalom ebe ka ọ nọ agba ọ ga-pụta ọsịsọ ọ ga-aga ala kunu nwe ike lawa
Great Ihem dọ n'ebe a. Great Ihem dị. Bilie. Zopo. Marvelous Okwudere. Marvelous Okwudere. Marvelous Okwudere. Onye jiri ya n'ụkwụ. Akachukwu Emeka. Marvelous Okwudere. Okay. Nne ya nọ ya. Marvelous Okwudere. Bernard Chinyere ọ n'ebe a. Bernard Chinyere. Zopo. Lee na onye oke mmadụ bịara ebe a. Ọ nwere onye ọ ga-ebo ya agala azụ ga nọrọ ya bụ oke mmadụ. Lee ya. O wetara akwụkwọ. Chinaza Chinedu. Zopo ka mmadụ oge agala zopo. Nwachukwu Marvelous. Sunshine Uchenna. Onye kwere Chiamaka. Joseph Victoria. Akpọhala gị bilie. Onye kwere Chiamaka. Enye gị pọ. Ije nye anyị light music. Ugbu anyị ga-align up ka anyị see group photograph. Mmadụ niile biko. Ngwa bịa n'ebe a ka anyị see n'ihe onyonyo foto. Bịa n'ebe a. I
Ndela hadi ohanya. Ndela hadi ohanya. Ọtụtụ debe anyị ha. Anyị achọtawo ihe uhe. Mụrụ bi alawa. Ụmụaka. Ndela hadi ohanya. Mụrụ bi alawa. Ọtụtụ debe anyị ha bịara na anyị achọtawo ihe uhe. You are needed. You are highly needed. That's it. As we do here, that's how we do for America.